Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m ụnụ. Asị m ka onye tinye eze nọ n'ụbọchị nke tata. Biko, ka unu si wee ma na this channel is all about preaching peace and unity for everybody and your diverse ethnic and religious place. Ya bụ, ịpụta ife ihe dị gị mma ebe a, everybody is welcome. But now, enwere warning nchọ, o nwere message of warning nchọ i post. Ijide ego gị, I will not tell you what to do with your money. Ọgwụ ajiji ma gịnị, ngwa ajiji jide mma. Kedu ihe mere m ji ekwu ya? First of all, watch na video nwunye Tinubu, Remi Tinubu, in 2019, mgbe o kwuru sị na that they are going to ịnapụ ndị Igbo properties ha na Lagos State. Ọ sị ya na Yoruba. Ihe mere m ji sị ga interpret iri na because ama na most people ama nnụ ihe okwu. Most people mee gịnị? Ama nnụ ihe okwu, because na ọ sị ya na Yoruba, like I said in the beginning. Mana from the little nghọta, ọ sị na anyị anala ndị Igbo property, ekekwana ndị bụ ndị Igbo nwanụ one ka ha dị. Ịghọtago? Nene this video, unu necha ya, enwere ihe ọzọ mma ekwu maka ya. Ó jẹ ti máa ń ibo tó bá lè ti fẹ́ yóò bá ká jogún ẹ̀. Ó máa ná, a máa jogún yín ni, a máa jogún yín ni, a máa jogún gbogbo ibo tó wà nínú yìí. Wọ́n lọ ṣe máa ṣe nìyẹn. Ogún wa lè máa jẹ, a máa ṣe a máa jogún yín ni, agbára jẹ ìgbẹ́ ṣe bá ṣe nífẹ̀ẹ́ yín tó ẹ bá ẹ bá ẹ bá ẹ bá jẹ. Àwa kan bínú, à ń bínú. Ọmọ wa sísáàbì tí wàá lọ bímọ fún ibo. Ṣé kí n lọ kó Obi Eze wa? Obi Eze, Obi Eze lẹ ti gbà bọ̀dé. Olóyè Obi Eze lẹ ti gbà bọ̀dé. Ó sì lọ mú kámẹ́rà wá lọ play ẹ̀ ní sí ẹ ti gbà bọ̀dé. A máa jogún yín ni, àwa la máa jogún yín. Àgọ́ wa ló máa jáde yẹn. A máa jogún yín ni. Láìsí pé nìkan ni ará ni. Haúsá wà bí àgbà wọn láyè, Kàlàbá wà bí àgbà wọn láyè. Ẹ wá ń bẹ̀rẹ̀ pé báwo ni tí wàá ṣe jẹ́ àwọn ọlọ́wọ́ ní. Fine and good. When you see that short video, for you to think no asị ka m na-asị or that na ịmago na mbịa bịa na chi try play prank or ịmago ka m ndị Igbo dịkwa ka ha sị na nna atụ asị. Cheta that demolition a na-eme na Lagos State, ma n'ime ahịa, ma Festac, ma Marina, ma ịmago all these top top places ndị be anyị nọ. Do you think no by mistake? Now, nene this video. This video was screen recorded on TikTok, ebe ha na-eme meeting, ebe ha na-anọ eme meeting, just because ka ha wee fụ na ka i wee fụ na ihe ha na-eme dị njọ. Most of them, ha na-use fake fake names and no pictures, no videos. Ịmagodo egosighị their face. They were just using live audio. Mana the way ha si akpa nkata, it shows na ha ma onwe ha. Kedu ihe ha kwuru na this discussion? Ha si na ndị Igbo bụ their mugu, that they knows the reason why ha ji enye ndị Igbo some places bụ industrial areas, residential area, in case of okwu dabata tomorrow, agwa gị na ebe ịlụ resident bụ industrial area na ekwesịrị. But they know because they are the one that will issue you the paper. Ha amago na ha ma you issue gị that paper, because na onye lesi gị na nwanne nwoke amago the scope on ground. So elesizi gị dị na tomorrow, gị na ha abịa kpawa nkata. Ha si na most of them, na most of ndị Igbo ha means na ha ya asị, "Yeah, I've been there for 20 years, 10 years." Just like it doesn't matter, it does not matter. So achọrọ m ka unu google that, nene this thing for ndị ka na-preach nwa Naijiria nke anụ nwa nke ọzọ. Asịrọ gị ji igwe nwanne gị o, asịrọ gị ji igwe nwanne gị, mana ka uche gị dị ya, ka ị maa na ndị anụnwa, ka ị maa na ndị a, this is your game plan all along. Ya na ntị na this video, pay close attention ka ịfụ ka ha si ele ndị be anyị mugwu. Pay very close attention na this video ka ọ dịkwanụ. Quick, before you lot go again, any more changes on name changes on street bus and street name changes? Any progress on that? Any more of those happening? Actually, we have left the era of changing names. Now we are bringing down structures. Over 19 gigantic structures were brought down in the Alaba market, and there are video evidence. You see them lamenting, "Oh my God, we have been here for over 20 years, this and that, that and this." But we just said to them, we just want to know who owns Lagos. It's not Alaba. It is the trade fair, and the patrons are Joe Igbokwe, the prominent Igbo people, Peter Obi, Ifeanyi Uba, the late Ifeanyi Uba, the Igbos. that are the patrons of these particular places The owners was of most of demolished those. yesterday. Also in Jakande, in, do we even need to say all these things? Because we need Yes, more. yes, yes, yes. More We is need. coming. Sasa, More Sasa, is we need coming. to we More, need to more, more is emphasize. coming. Sasa, So wait, I Omalade, need to I more, need to more is understand. coming. Just one The criminals. documents, apart from being illegal, the documents they have. You were not on dangers. Like when we played the song, Ubon, Ubon, the Maga. Maga is like somebody we have already, you know. We have Can played on somebody their put it in the intelligence. comment section? Somebody we don't see. All work for you. Oh, Use client, Mugu. client. Somebody is putting in that MAGA. What we call MAGA is like a client. Igbos are our client. They are giving us the money. Great To again is not trying your to, MAGA. to not let the trying to not let the victim understand that he's going to be a victim. So you not use a word like if you are No, trying. anybody we call MAGA is like a client. Mugu. Oh, Mugu. They are giving you the Mugu meaning. is the victim, is the client that eventually fall victim. MAGA Wait, means isn't MAGA isn't means a isn't novice. Mugu? Is, okay, what's The okay, okay. Yeah. Igbos like okay. Don't let me explain Zaza, too much. Zaza, Don't báyìí let me ló Oh, ṣe rí. so No, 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 basically Zaza. a naive person, a naive person. It is like Somebody this. who doesn't know When you have anything, like when you you have know, somebody Naive, a that gullible, client. gullible, gullible. Yeah, gullible, MAGA, you get it. Yes, Yeah. when you have somebody that is still in the process, you call him MAGA. So MAGA is still a client. When he has already fallen a victim, he becomes Mugun. So as a Oh, MAGA, right, okay. as a MAGA, I'm still trying to trade my land. Like, oh, I have 20 acres of land. So I'll be telling Zaza that Zaza, Farabale, cool down, cool down. This is my MAGA. This is my MAGA. Though, so Zaza will now relax. Dr. Yao will relax. As soon as I finish selling the land to you, instead of you going to Dr. Yao to now get proper documentation, Dr. Yao already understood the fact that you are a victim. So when you come into Dr. Right, Yao, right, right, right. he will tell you, oh, don't worry, this land is for industrial purposes, not for residential. But you can still have your house there. You will go ahead. At the end So of they the day, played you. They played you basically. They yeah, played you. that is it. So when you fall victim, you become Mugun. So now what Yeah. Zaza is trying to tell you is that Igbo will forever remain our MAGA. Aṣọ There kọ́là is máa ń sá law. lórùn fa. The Aṣọ law. kọ́là máa ń sá lórùn o. Ṣé ẹ mọ̀ No, no, báyẹn? no. Kò sí nǹkan burú. Island, do you have your speaker with you? I want you to search a song on YouTube. It says, "Maga, don't pay, shout hallelujah." Just search the music. I want you to play the music, please. Blood of Jesus. Sorry for Clarify issue yẹn. Ṣé ẹ pé Yorùbá sọ pé gbogbo aṣọ kọ́ ni a máa ń sá lórùn? Ó yẹ ká mọ gbogbo eléyìí tá a bá ń sọ̀rọ̀ ní gbogbo ìgbà. So it's Malade, Malade, stop. It's over. It's over. Don't let us talk about it again. Thank you. Anything we are doing on the ground, please. I want nobody to talk about it. Thank Jay. Ushegun Yami. Please don't let us talk about anything again. Whatever is happening offline, apart from what we are saying online, whatever is happening offline, don't let us talk about anything again. Thank you. Yeah, that's much better, Mr. Asaza. Thank you for watching. So ama m niile na-esigo that video, o nwere ihe ịghọta na ama m this video is being recorded na ka m si ekwu ihe anụnwa. Somebody somewhere, onye Igbo dịkwa busy na-amachi mmiri somewhere, ọ dịkwa busy na-amachi mmiri somewhere, ebe ọ ya alụ ụlọ n'oji ego, ebe ọ ya alụ ihe n'oji ego. I will not tell you what to do with your money. God in heaven knows that I will not tell you what to do with your money. Mana I'm speaking na ama ọkwa anụnwa dị oke mkpa. Ekwubugo m ya before that na one day, one day, ndị Yoruba ya etete, ha ya etete one day, regret ihe mere ha ji wee mee ndị Igbo ihe ha na-eme ndị Igbo. O mego n'ugwu Hausa, which they are regretting today. When last ka ị nọ ethnic crisis egbu egburo mago ethnic crisis? When last ka ị nụrụ ya? Kịta ha na-eyuzuzi another pattern aga. Mana when last ka ị nọ ethnic crisis there? Asị gị na ndị Igbo na ndị Hausa na-anụ ọgụ, ọ na ndị Igbo na ndị nwe obodo na-anụ ọgụ. When last ka ị nụrụ ya? Because the majority of them has left. People hapụgo. This is what is going to happen in Lagos State very soon, very soon. That those their plaza, those their shops are 20 million, 50 million. They cannot see their brothers to pay for them. Ha ma mfụ ụmụ nwanne ha ya akwụ ụgwọ their place n'ọlụ ha ma mfe ya. To everybody this thing metụta, mala amala that na ndị nwe obodo ma ihe ha na-eme. Enwere mgbe m bịa gụọlụ na the Lagos law of acquiring properties. In one of the lines, ha sị gị na Lagos State government owns all the whole land in Lagos State, that na ha chọọ, anytime ha chọọ use ya, they can be able to forfeit your land to them, n'ihi ayala nwe gị ana gị, despite issuing you all the full document deserve gosi na nna this place has been fully bought and owned by you, because everybody na-ego ana, you are owning a piece of the earth. Mana these people, they have made their law in a way say wee please ha, because they have a plan all along. Nabata ha ka ha develop elu na ebe a ha develop chaji unu, unu anala ha ya. That is it, because afụnubere m onye Igbo jee court melie ndị a, despite the fact ha kwatuo property go of 300 million, 1 billion. Afụnubere m onye Igbo jee court melie ha, because gịnị? This has been the game plan all along. So ụmụnne m na ụmụnna gị, ụmụnna m, ị nwere ego, like I said, ma ngwa gị ihe eji ego gị mee, mana wele ile gị gụọ eze gị ọnụ. If Remi Tinubu can make that statement in 2019, in 2019, gịnị na-emezi kịta? That is why no matter ihe ọbụla ikwu, mee video, mee everything niile ị na-eme, they can never speak, they can never say anything. Na nke mere na Festac mgbọsị a last week anụ gara aga, not only in Festac, so many areas were affected. Lagos State government but I go release a statement that they are not involved in it, that they did not issue any plan or anything to go and demolish that place. Now, who now gave the order? On what authority are they acting? Who now went to the police ka ha wee bịa as escort? Kezi onye kponye ha ndị prisoners ha ji carry out those things? Because now I've learned that no prisoners ka ha ji alụ ọlụ. I learned it 3 years ago. Ha jee prison, ha ekpokọlụ boys ndị ahụ ife ha na ha so filion agboro. They are not agboro. These are hardened criminals on death row. Ha kpụrụ ha bịa pụta outside job rụcha na asị ihe ma akpụba ha, enye ha nne ha lụgo their job. Ịchọ ha na street echi ka gị na ịmago ọkwakwa onye abịa, you will never see them, including onye na-anya that tractor ahụ mere that demolition. You will never see them, you will never see them. That is why ha pụtara that time, they are ready to ime ihe ọbụla ha ya eme. They are ready to igbu gị sef. Ọ bụrụ na ị chọọ ka eje bupụta ngwa agha gị, they are ready igbu gị, they are ready igbu gị. And the police so ha ma one ha dị, so they cannot run away. That is why ha pụta, ha na-adị aggressive. Ha na-adị, ọ bụghị nọ n'ebe ndị a na-eme ihe, ha na-adị aggressive and ha na-adị ready to igbu mmadụ. Ha na-adị ready to igbu gị, gị ma onye nwere shop a na-demolish. So gịnị ka ị ga-eme? Is better na ịhapụ ha ka ha mechie ha na-eme pụọ. I decide imetụ ofu onye aka in within them, si oke na onye abịa kụọ gị ihe n'isi na ọka ịbịa revenge, akpụrụ gị tii na da moto buje gị nga. That is what is happening. So biko, ndị be anyị, biko, do do do, I'm still begging you. Decide ime your investment, like ka m suggest ya o n'obi nke m, my own opinion, biko, inwe one na Lagos, nwee five na ala Igbo anyị, ka ebe a bụkwana your starting point of acquire property. Ebe a bụkwana your starting point iji acquire property. Nyetago inwe one ebe a, nwee five na ala Igbo, inwe two ebe a, nwee 20 na mgbada gara anyị maka ada ama ama, so that you can be able to leave your things, gbaa ọsọ ọgbọ ịmago ndụ gị, because mgbe ọsọ so n'ugwu Hausa mgbe ahụ, a lot of people nọ there na-asị ka ha eme their property, ka ha eme their property. Till today, most of them have their properties lee ya na kọbọ kọbọ ka ha wee zọba ndụ ha. Lee ya kọbọ kọbọ, ha pụta. At the end of the day, kezikwa the development? Nothing. If you go back to those places n'ugwu Awụsa, ife na those places ka dịkwa n'isi wee hapụ ha, because mgbe ha na-esi ọnwụ nekwa nekwa gidi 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 gidi, at the end of the day, everything is still the same till today.